visitor visa na work visa ke nke ka mma fana abodi mma na ụdị nke fa work visa bụ ọ bụrụ na ndị employer enyere gị ọ na-afịa arụ maka ọ dị competitive nya bụ ndị na-achọ visa nya nke free ọ na-apụtalide like voluntary ma ndị otu ya ọ na-apụtalide online mana ọ na-adị so competitive maka ndị niile n'Africa ma ndị Asia na-achụ ya fancha na-emu anya ka azụ n'ọlụ n'ime online na-achọghali ya so ọ dị so competitive a na-achọtakwu ya mana ọ na-ete aka ị ga-enwekwe ndidi inwe ndidi ị ga-achọtakwu ya so ọ bụrụ work visa nke a na-enye ego nke ahụ na-agala aja ọnụ ọ na-elukwe 15 million nya ka ndị employer wee nye gị ke maka visitor visa ejikwu ya abịa mana ọ dị nwa ọnụ a na ebe 4 million to 5 ga-ezuru gị mana ibi ịchọba akwụkwọ ụfọdụ na-anọ arọ ịtọ ụfọdụ na-anọ 5 years ụfọdụ 6 ma 10 ụfọdụ na-anọ 25 years tupu o nweta akwụkwọ o dipendi na law ka ọ bụ game of law ụfọdụ na-anọ 3 years ụfọdụ 1 visitor visa iwelie bịa iwee jilie chọba akwụkwọ ọ na-afịa arụ ịchọtakwa akwụkwọ wee nwee ikike ịnọ n'obodo wee soro ibe gị na-eme ihe a na-eme nya bụ inwe stay inwe dọkụmentị a na-achọbịa abịa ibido chọghaliba ọ ịpụta ịbịa ịchọ onye ga-enye gị infọmeshọn ka isi gị eje chọọ akwụkwọ ibido na-achọ ọkwa unu na-anụ ya ụfọdụ na-anọ 3 years nkịtị ma 1 year in short from not 3 ka iji ga-enweta ya bụ akwụkwọ ma ọ bụ ụfọdụ 5 years ụfọdụ 10 ụfọdụ 15 ụfọdụ 20 ụfọdụ ịnọ 25 ọ bịa ka m jisi unu si ọ bụrụ na ị na-abịa iji visitor visa abịa ị na-eche na ịma nna ọ bụrụ na ị nụbere nwaanyị ije na-eme mmadụ engage jos bụrụ okpokolo isi gị pụtaba ije na-eke nwa mmadụ elili tọgbọ si ya na ị na-abịa maka ịmara mgbe ị ga-abịa jos nnọọ bụrụ okpokolo isi gị bịaba na ọ bụ azọta a na-ewe zọba ute ọkwa unu na-anụ ya a sị azọta a na-ewe zọba ute ọfụ dị ya nụ ebe ahụ ọ bụrụ na gịnị ya na-atụkọ ego na unu chọọ nnu di na nwaanyị ịnụkwana ya debe n'ụlọ ịnụ ọnya ịnụọla ụmụ boys nwaanyị wee debe n'ụlọ ịchọ idebe mmadụ n'ụlọ nwaanyị idishon ọmụtago nwa na-abụ tupu ị bịaba with visitor visa nwa na-abụ ma ịtọ ịbịabazie mgbe o ji bieli gị naba ma ịkpọtafa mgbe iji nweta akwụkwọ gị jezie kpọtabafa maka ọ bụrụ na ị nwetara akwụkwọ ọsọ ọ bụrụ na o nwere nwa kedu ihe ị ga na-eme ọrụ ochekete gị oje nụba dị ọzọ mgbe ahụ o nwee ike onye siri ya helọ isi na ọgba na ilo n'ọnya ka iji chụpụ ya ifu gị so idushon ọmụtago nwa na abọmịtọ tupu ị bịaba sọ gị bụ nwoke ma ọ bụrụ nwaanyị ga-abịa ịrapụrụ di gị ụmụaka ịbịaba idushon ịmụtago nwa na abọmịtọ ịbịazi ịchọba akwụkwọ chọba lụba ọrụ mmebe mgbe o ji buo eli gị ijezie kpọtafa ị na-ese ndigodo ife ego ị na-ese ndilife ego fe welu na-eligodo ya akwụ ụgwọ akwụkwọ tupu ị wee nata ije gị maka ịmara mgbe ị ga-anata ije gị ifu ka visitor visa si wee dị ifulia nya bụ ịgbakọ itune nke ịlaiki isi na ịlaikili nke ahụ unu nenechie vidio unu sikwa na ọ dị unu mma unu sikwa good fine unu si beautiful ma ọ bụ unu si cool inenechene pụọ ịghọtago ọ bụrụ na ihe itibere like ihe itie like ọ bụrụ na ihe itibere follow ihe itie follow ka mbịa na-akọkwala unu akụkọ tara akpụ mgbe niile ndewonu ka emesịa